Ekene m onye Igbo na-ege m ntị biko mgbe ọbụla na-emasị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị na tata ya bụrụkwa nabata ọzọ asị m ka nye unu the highest saga agba this year. This year bụ gịnị kpoti ya tigbuo ya kụ ya ma ọkụ ya kụkpọfu ya ma ndị na-edismantụlụ dentaịlụ mmadụ ma ndị na-awụsa eze mmadụ na-eji saga wee mee gịnị wee kụwa this year gata. This year bụ gịnị this year bụ one of the this year na nke mgbe akwụkwọ ka mara ụmụ nke ka na saga because this year saga bụ Pro Max o bụ ebe akwefu 2024 nwere na one of the biggest saga enwe na Igbo blogging and content creating. This year 2024 ha pụtaba go and verify go and check ga-efo ohe na-emere this year saga karịrị akarị. So without I went top 10 saga of the year 2024. Top 10 saga of the year 2024. Nke ọ na akpọ ị na-echeta ya ị na-enwe the experience ị na-echeta ya ị na-afụ ka o si wee ga in all of these things niile ihe fụ ka onye o si wee ga ọ dị nnọọ ka every month new agenda. Hey, now on number 10 of it begin Okulora and COS. So ị na-anụ okwu ya na-anụ gegegengem cause Okulora na COS mata this year Chineke kata gbidi onye Igbo ka na-esi obodo Igbo ndị bayi were so emotional people like Ezugo. See, during that moment we made friends with people. It's quite so sad that we later lost a lot of them because now when the table turn around to the place and actually a lot of them ran away. This year 2024 COS and Okulora mata ka mechachale wee fụ na ndị Igbo anyị a lot of ndị Igbo anyị na ha like eziokwu mmadụ kwuru na group mechaa ihe unu na-eje na nke nwaanyị unu kwere ogwo onye nwe the group unu akpọ ọkụ ya sị na nekwa ihe anyị chọrọ ime. At the end of video onye nwe group a bịachakwa n'obodo Igbo si unu na achọ ọgwụkwana m na mana ka m bịa na unu si mba sị hapụ the group. Ụdị okwu a wee wube egwu ndị mmadụ wayo kwuru ndị mmadụ wayo ngwa na ka eje na police a lot of you ran away because na ndị na-eme Okulora wee teamzie up mba wee chọọ ka ha dotu Okulora ji wepụta na live video n'ebe akwa just because na chọrọ imere ndị mmadụ ihe ọma. Thank God na Okulora nwụrụ that time. God so kind kept him alive. Ma ndị jesha na nke dibịa jeto na alụsị na ha gidi at the end of the day everybody pịa everything wee nye aka ọkụ. Okulora and COS saga. Go and check those videos emelu mgbe ahụ ka ịfụ na gịnị mee na ndị be anyị a lot of them achọrọ eziokwu I'd like ihe ọma. Ọ mere this lens wee bụ gịnị number 10. Number 9 bụ Mbaka na ndị omenala. Enwere mgbe ndị omenala bịa team up mgbe ahụ John Mbaka si na ha na-support Mbaka. I'm a member of adoration. I'm a member of nka. E wee chọọ ka ha wee mee gịnị wee banye Mbaka ime ka e wee mee gịnị ka e wee jikọkọta isi another Christian denomination being Zion ministry na ndị members adoration wee na everywhere na-akpọtụ gbidi mee a lot of people ji wee kọọ ihe na kwesịrị ịkọ n'ọnụ. Ndị omenala wee team up because na ha hetiri nke nwa agwakwa ha mgbe ahụ na hapụkwanụ Mbaka ka na ihe aka gịnị ndị anụnwa na-ekwu ha bụkwa one day the same common enemy of the church. They don't have enwekwu ezigbo ya ha enye ndị Christianity nọ na ha kwatuwe nke a ha pụtazịa ebe nke anụnwa dago ha pụtazịa na chi yakwa azụ to their own tent o Israel then pụtazịa kwatuwe ọzọ na disipụ emi unu ọkwa good na-eti ya ka mkpu mgba na-eti asị m na-emara ekwu okwu nsị ha na hapụkwanụ Mbaka aka na ihe agụ ji eme ube ka dịkwa ya na mbọ. No matter what you want to say, don't insult this man. Unu akpalikwana ya kama adụ ọkụ ya kama na ụkwụ m adụ ọkụ ya okwu tero afa Chukwu ka ha ji ebu amụma ọ bụrụ m akpọ ha Chukwu kpọrọ ha okwu should be the one to discipline them is none of your business. Ndị a wee jide m gbidi mana at the end of the day 90% of ndị niile na-asụ wee gba Mbaka ọgụ today are suffering from one thing or the other. They suffered one thing or the other. The year ha gbara Mbaka wụ agabekwa now when they have already reaped what they sowed. Because Bible says and Jacob he planted in that land and reap
or Jacob or Joshua, nke ọbụla Jaden ya, he planted and reaped in that land. That the same year. Oh, that Saga again working on this year. Then number 8, Ijele na Zion Ministry. Hey, Chineke. Potaba, Ijele na Zion Ministry. Bata Ijele, onye ana-eji Ijele ana-ekwu. So mgbe ndị ahụ dị na the Saga did not work within ha na Mbaka mgbe ahụ, ha wee nupụtazia bazia Ijele n'azụ. Wee si Ijele ngwa, Ijele fire on, Ijele ride on, ana-etu ya. Ijele wee jide everybody in the Zion. Mgbe ọ nọ dị ọgụ na adị ọgụ, ọbụna ọnwụ ọkọrọ ya, ọbụna na gịnị his agenda did not work. O wee switch ihe mee na number 7, Ijele versus Evangelist Ebekobi. Mgbe aka nke bụ ọkụ bịa chọtazi ya. Number 7, Ijele versus Evangelist Ebu. O ji eme banner. When I patrol the whole of Nigeria with a banner. Mandos no egbu, mandos no agbaketa egbe, mande hey Chineke na ndewo, Chineke na ndewo, imeela Chineke na ndewo, Chineke na ndewo. After the last egwu ogo tupu ọ gaa ngadi ha. The only man that praised God into prison. Oh yeah, that's number 7. So go and check about this issue, this saga about this year. You marakwa na gịnị me na ndị current na mma ihe na-ekwu. Then coming to number 6, Ogechi Okeke versus Governor Eziokwu. Hey! Ogechi Okeke versus Governor Eziokwu. Now number 6 saga about this year. I'm still coming. So kunu na-pay attention, kunu na-afọ. Ihe ọ na-ekwu gịnị, you will remember when all those things happen. That was when the name Escon came out from. Or during that saga, that name Escon pụta. Una na anota Ogechi Okeke versus Governor Eziokwu. That saga working on. And change name again 2024. So fast forward until number 5 list, voice note on your son leaking. That voice note told you na ya mekwa in order to trend. Na ya soka na ebuka obi to wala mmadụ ime acha eje wepi onwa the one person we nwa na kwa na JPAC they are aware of it nka no. All that voice note bụ gịnị bụ one of the biggest propaganda again enwe. That is when some people their true colors ji we pụtaba iwe malụ ode mmadụ gị na ha na-emekọ ya na social media. Mere akụza ya nji we pụta mgbe ahụ we bawa. Ba everybody defend the one where the mother only need the bunko here and there. The mother need host the program here and there in order to gain how we make the bunko support one hand support. That voice note number 5 of our list. Then number 4, akuzaya no mwana kulele bitas. Mwanye kulele Madam Kulele. Madam Kulele sena na hakonde mother 500,000 ke we na report page. Page unu si unu change la afa. Page unu change gidela afa, change gidela afa chelo azawa Kulele bitas. Unu recruit we gang he we make ni we propaganda we le mmanya. Ide kwa na by na ebupu mmanya 2 trailers every day. But nevertheless, we're born again, I'm not here to talk about drink. Mana, there's no way it's way propaganda we be doing here. Can I be here? Where go for man. Then on number 3 of the list, where Kuzayo and Woke go Zolobitas. Now number 3. I refund the ego, I refund the ego. A lot of people then I call her Hannah Moro. A lot of people now want business idea. Kuchaluku na datin. And at the end of the day, Ozocha Bacha. Then number 2, where the JPAC, where the Nigeria again propaganda. You put a fen on ala, you have fen on ala. A taste there with the gun, a taste with the gun. With the gun 2 million, I bought with the gun 1 million. So giddy with the gun, Saga gun. We're making, we will get away was there. Then the to top it all on number 1, Bulu get you cake in Jakana JPAC. That was the only saga that kept my fellow man awake from 10 p.m. till 3 a.m. My brother no online on the bunk. Now that to crown it all, my brother where Jay beginning, where Jay only see 5,000 years where you. Oh here Melon. So yini na men again na 2024. I ran a second na sign to 2025. Kamaloka again na yenwe renewal of again saga.
na enwe renewal of Saga. Mana ihe mere na 24 kwesịrị igosi gị na some people iche na ha bụ mmadụ are not really the kind of human being that you think they are. The way they think and the way they talk. All this Saga really expose a lot of people. So if you want to know more of it, go and watch some of the videos here, man. Just play this video one after the other. You got a Gordon Bye. Gordon.